na-ekenekwa ego ụmụ Igbo niile gba gburugburu ọ bụ onye na-ekwu ọkwa na-eko nwa mgbanwe onye na ma aka na-akpụ ogene n'Enugwu ụzọ ọkwa n'aka ọ na-ele alụsị na-ekpu agụ nwa otu ogene kpọlite ndị nwụrụ anwụ anyị kwesịrị nọ na Canada wee mee egwu n'ụwa maka na korona virus ebe mere ji nọ nke n'ụwa wee na-eme ya A wise man once told me, when you are feeling helpless, make you help someone. My brother is nothing spoiled, because when you fall, as you dey help somebody, let you go their way down, let you go their way nice, yeah. If I walk in the room, walk in the yabo, that is the room, I'm not walking the room, Ujidenga Puchigo. Ife nwoke jere nwoke ibe ya bụ n'ụgachi telubo nnagbaghide tubo njide nkapụchigo nyere nwanne gị aka osikwa gị n'obi o nyere nwanne gị aka kalamadatiọlabụ nyere nwanne gị aka osikwa gị n'obi o nyere nwanne gị aka kalamadatiọlabụ nyelu nwanne gị aka sị ya ahụrụ gị n'anya ịbụ onye ụwa nyelu nwanne gị aka sị ya ahụrụ gị n'anya ịbụ onye ụwa ọma o ahụrụ gị n'anya ụmụrụ dịka nwanne m igote dịka nwanne gị mana nwanne m mana gị ibiyu nwanne m make them show, some they give, make them help. All your money they look ya. Give na give. If I walk in yellow, walk in the yabo, got in the lubo. Nobody they do more. You don't got Puchigo. If I walk in yellow, walk in the yabo, got in the lubo. Nobody they lubo. You don't got Puchigo.